Sini emera young woman, I you when I attend when I reach it. When I got attended when I reach it, come away after Panaka, who say you can. Now go be on a little hawker. Go be on a little hawker, Nakia. Yeah, I crack or have a crack. Yeah, I never seen no crop or do a coming every 2 months to know. Hello? In any end, Gabriel. Bruza kene chukwu kene chukwu ikwu okwu ya na-abịa na be ya na-abịa n'akụkụ na-akpọtara ndị oyi ndị na-akpọtara ndị oyi na-akpọtara ndị oyi na-eme ihe debesi ọ dịka ya na-esusesi n'oyi ị na-ekwukwe n'okwu ịpụ apụ mana ị na-ekwu okwu ije obodo oyibo mana ị na ihe na-ekwu ama m mgbe ị na-ekwu okwu ya hapụ Naijiria on what 10th of this month chọọ ego ma chọrọ ego bịa ba ka chukwu aja ndị ọbụla okwu ka chukwu aja ndị oyi mmụọ mana biznes bụ ka esi ekwu ime ya were apụ biznes ị na-eme na Naịjirịa ka esi ekwu okwu ime ya ma ị na-apụ I'm not in a I'm business here. Can I check on a cocoa? I'm not going to check on a cocoa. In a go, I have other business. In yet, not a coin and a cocoa, according to your money, the Abasasia, Abasasia. Boy, you don't hear can't. Love your aunties, yeah, nega net half where to take. Yadinaki, Yamaris Butranobo. Yamada Butranobo, we are an alien, Emma Winchakava. But if you're not, we are kind of and do him double sassy. Quite a minute over dark, you know, Bado. Look at Japan. Ma, it's open to us, but see a good year, my girl, no, you grow a cup of no, of a cock of no, of Emiana packet. Ekete. Yes, native basket. I go to ya. Then, good as you go over here, tea, aqua, George, aqua, aqua. Age go magna, what you have, Camelion. Makansobu. I can just give you before that date in the book. Makaka Chakasa. Do him more. Come, Mrs. Bradley again. Didn't be a mother name, if mother name, or they call a general morning, maybe happy here. More major point, when I'm a blue over down every child. We are then a jump.